ewo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago kwenye ọzọ anyị abịarago unu na okwu ka ndị nwanyị anyị abịarago ewo anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago. We are Biafrans. Igbo language is our language. We are avid speaker of Igbo language. We are promoter, we are motivator and educator of Igbo language. We are about to start World Igbo class, Igbo World class. Please support us. We are trying to rescue the dying Igbo language, to stop and default the ugly trend of Igbo mothers speaking only English language to their children. They have shifted completely from Igbo language and enter English language. It is so sad and worrisome. We are about to stop them and put proper checks and measures so that our people will come back to our roots and our people will stop living a fake and pretense life. Igbo person who don't know how to speak Igbo, I don't know whether the person is Igbo or not. I don't know. Please answer the question within you. Please subscribe to our YouTube channel with the same name, Igbo anyị abịa. I'm speaking English to start. Please pardon me because there's a lot of our people who don't understand our language anymore, who don't speak our language anymore. It's not their fault. It's from their parents, and they have made a lot of mistakes trying to correct it. They thought they are doing a right thing before, but now we have realized that we are not doing it correctly. Please join us. What will we do to support us? I don't be subscribe na YouTube channel anyị afia bụ Igbo anyị abịa. Follow our Twitter page. Afia bụ Igbo anyị abịa. Follow Instagram anyị Igbo anyị abịa. Chere ka anyị bido mere Zoom. Igbo anyị abịa. Oke nwa gwa ndị Igbo okwu. Kwuchie ike. Subscribe to our YouTube channel. Afia bụ Igbo anyị abịa. Na Twitter Igbo anyị abịa. Na Facebook Igbo anyị abịa. Na everywhere Igbo anyị abịa. Even in real life. Right, ndewo. Mgbe agidi gbakwa ndị Igbo okwu. Siwa Igbo anyị abịa. Yes, o kwutekwele. Pannekwukwuo, afia bụ Igbo anyị abịa. See our YouTube channel.